ndị be anyị ekene m unu. Afa m bụ David Ebuka. Onye mụ na ya nọkwa n'ụwa Maazị Chukwuebuka. ọnya. Ị mara ndị be anyị tụrụ ilu si na ezu ụka ahụ eri udene atụtụ ngụga. Na nke tata anyị ga-etinyekwa n'ọnụ n'ihe gbasatara ka esi azụlite ụmụaka n'ugbu a na ka esi azụbu ya na mgbe gboo. Ị ga-asị gị ekwe n'ihe anyị ji wee tinyewe ọnụ n'okwu a. Ọ chara m ba na m na-aga nnọọ ka m zụta ihe, obere nwa na-erubeghị afọ, amara m orugokwa afọ 5, bịa kụchara m wee gbapụ ọsọ m wee na-enya bụ nwa wee mụọ ka m lere anya, maka na ya bụ nwa obu okwe n'ihe ọjọọ n'obi wee mee ya na amaghị ama. Ya bụ iwe wee mee m mbido wee chebesi na mgbe anyị na-eto enwero nwatakịrị ga-akpa ụdị agwa. Nwatakịrị ọbụla kpa anya bụ agwa a na-afụ ya ka ajọ nwa. Ọ ga-ekenegodo gị, ọ bụrụ nke si ụgụrụ afọ ma ọ gịnị, ikenegodo ya ma ụgụrụ dị na ya karịa nke inecha okenye. Ọkwa ekene ka okenye kwere ihe ya n'uche nke ya, maka na ọ ka esi kụziere ya. Ya bụ ihe wee na-asịzi m, ya bụ iwe bute m ichebewe echiche maka nwa bụ ka esi azụlite ụmụaka n'ugbu a. Maka na ihe nke na-ewute mbụ na kịta ọ fịara arụ mmadụ ịnọ n'ezi wee godo ụmụaka. Dịka ịfụ nwatakịrị ka ọ na-eme ihe na-adịrọ mma, isi ka itinye ya ife ma ọ ka ebe arịa ya mba. Ihe nwekwa ihe esi mie ikote okwu, maka na ụdị echiche ndị agba ọfụrụ a bụ kịta bụ na nwa bụ nwafa, nwa abụrụzi nwa ọra. Ọ ya ka m na-asị biko ihe a na-emezi na nwa bụ nwa m ọ kazi mma ka a ga-anachikwe na nwa bụ nwa ọra. Biko maazị nye maka nchọ ka itinye eke na ụtụ uche nke gị biko. Ndewo. Ihe banyere okwu a akpụ n'ọnụ, nwa bụ nwa ọha niile, anyị asị na ihe ọbụla okenye furu wee kwuba okwu eme a na ya ahụ gbagode, maka na okenye adịghị ekwuchi ihe niile ọfụ. Mana ebe ọ bụ na-atinyebego nke ọnụ, anyị ga-ekwu ya. N'oge mbụ ọ na-abụ nne na nna mụọ nwa, mgbe nwa ahụ na-etopụta ọ bụrụ ọsịsọ ọsọ ha nwa mụrụ, ndị ikwu na ibe, ndị agbata obi esogoro wee mụọ ya bụ nwa. Maka na ị nwere ike ife ebe nwatakịrị mmadụ na-ejehie ụzọ, ịpịa anyị tarị doghechite ya azụ, nye ya ezigbote ndụmọdụ dịka otu o si wedị n'oge mbụ. Maka ma mgbe anyị nwa na onwe anyị na-eto, o nwere oke ihe esi jekete n'ụzọ ifo onye tọrọ gị esi na ịma nkenie amụgo ụbọchị one. Mana ndị nke kịta ọ hafụ gị, ha na-ene gị ibi kwa ọsị gị na-enye m nri nke kenekwu ekene ọchịwa ụgụrụ afọ o were obi ọkụ kene gị. Ekene kịta karị ụfọdụ asị m sim afternoon ụmụoge onye nke m fọ sị m sị good afternoon n'afọ m ọmụ ga-ekene wezi. Mana nwa bụ nwa ọha niile, ụmụ ihe ọ na-abụ nwatakịrị mee onye agbata obi apịa anyị tarị, nwa ahụ bere akwa jekwu ndị mụrụ ya apịa anyị tarị, maka na amanọtarị na o nwere ihe nwa ahụ mere na-adịrọ mma mere agbata obi ji wee tie ya n'oge mbụ. Mana n'oge ugbu a nwa abụrụzi nwa ọha niile, nwa abụzi nwa nke m. Ọnya bụ ihe a na-emezi. Anyị wee chefuo na ofu aka rụta mmanụ ozu ọha niile. Ajọ nwatakịrị ga-eme ejide ọha obodo suo onye ọkụ. Ọ na-eme. Ndị agba ọhụrụ anyị a chefuru na ụlọ atinyere ọkụ, ma ọchịcha ma oke nọ n'ime ya na-ere ọkụ. Ajọ nwa na-esi obodo ọkụ. Ya bụ mkpa ọ dị na anyị ncha niile ga-ejikọ aka ọnụ wee tụgharịa mewe dịka esi mee n'oge mbụ. Ọ bụrụ sọgbu amụrụ nwa ahụ, maka na nwa ahụ na ndị ọzọ na-emekọrịta. Ọ bụrụ na esi na ọsọsọ nwa gị, nwa ahụ na ndị ọzọ emekọrịta na kọragodi m otu a n'ọnụ, maka na ihe banyere okwu a nwa bụ nwa ọha niile, okwu a buru ibu. Ndewo maazị, daalụ nne. Imeela. Igbo bụ Igbo, ekene m unu. Anyị ga-achịkọkwana ya n'ụbọchị nke taata. Anyị ka ga-ewetakwara unu agba nke abụọ ya, mana ka o si na-adị kịta na ike gwụrụ anaba ọlụ apụtakwa na ọrụ agụna ka emesịa nụ.